O nweghị ihe anya fụrụ gbaa ọbara. O nweghị etu anya dị anaghị ene ya ene. Nwaanyị mụrụ nwa otu aka mara ka o si eku ya. Anaghị eji ụtụtụ ama njọ ahịa. Na enwe na-amaka bụ na osisi dịdebere nso. Ihe nwoke nyere ibe ya bụ na ejidere m. Isi akwụ dara n'ala edetụla aja. Isi ọgọdọ adịghịzi ebe e kere ya. Ọgọ ọma na-ege m ntị, kedu ka ị mere? Kedu ka eke si anyanwụ? Kedu kwanụ ka mbazụ si egbuji? Eji n'aka na ọ na-aga nke ọma. Ma ọ na ọ naghị aga nke ọma, nwee ndị nọbụ nwa mgbe nta ya bụ ihe dị ọkụ ga-ajụ oyi, ọ ga-ajụkwa n'oyi. Afa m ọmalịcha ada Igbo. N'isiokwu anyị tata, achọrọ m ime ihe dị ịtụnanya. Ihe ahụ wee bụrụ ịtụ ilu. Ịghọta? Ịma na a sị na ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Ya bụ, ọ bụ nnu na-adị n'ofe, na-adị na nri. Ewezuga nnu anwa, o nwero ka nri anwa tọọ ụtọ. Ka anyị gbapụ ya ọsọ n'ihi na oge adịghị. Eji okwute elele isi kara aka. Ụkwa ruo oge ya, ọ daa. Ụkwa dara ụbọchị oriri adaghịzi n'oge. Ọ na-adị mma ọkụkọ iwere ọnụ ya tụwa akwa ya. A na-agwa nwata na ọ na-egbu onwe ya, ọ sị kedu ọbara. Ihe onye kpọrọ nkịta ya ka ọ na-aza. Akụ yie nwata egwu, ọ sị na ọ bagokwa ọgaranya. Anaghị akọrọ akpịrị akọrọ na ya na ụtara bụ nwanne. Ọ bụ oke ịgba iche iche mere na agwọ enweghị ụmụnna. A na-esite n'ihe oke amara onye bụ okenye. Ọ bụrụ na ọ dịrị isi mma, ọ dịrị agụba mma. Eji dịka ikpere ụkwụ si eji oji, ncha na mmiri agwụ n'ụlọ. Asaba ụkwụ ikpere ụkwụ asaba ikpere ụkwụ ka o si eji oji, ncha na mmiri agwụ n'ụlọ. Ka m jee ka m pụta na-ama ọkwa nri. Ọ bụrụ na ọkụkọ ama ọchịcha ikpe, ikpe ga-amarịrị ọchịcha. Anụ egburu egbu anaghị atụ obere mma egwu. Ebutere dike ọgụ n'ụlọ ma ọ dịghị, ọ bụrụ ụjọ. Ọkụkọ maka ọra ya, ya ka o ji sị onye na-eke ya eriri kee ya eriri n'ụkwụ ma ọ bụ onye na-ejide ya jide ya aka n'ụkwụ. Kwọọ mmiri ugbu a ọ dị n'obo ụkwụ, hapụ ihe niile tara n'abalị ka ọ bụrụ anwụnta. Nwata gara iku nwa, ọ bụrụ na nwa ọ gara iku anwụọ, ọ ga-anarịrị. N'agbanyeghị etu mmiri ozuzo siri zoo, ọ ga-agbacharịrị, ọ ga-agbacha. N'agbanyeghị etu mmiri ozuzo siri zoo, ọ ga-agwacharịrị. Ọ nọ n'ụlọ mara ihe zụrụ n'ahịa. Wepụ aka enwe n'ofe tupu ọ ghọọ aka mmadụ. Ọ pụtara na ọkpụ isi amaghị akpụ, ka ọ pụtara na agụba eji akpụ isi adịghị nkọ. Ọchụ nwa ọkụkọ nwe ada, nwa ọkụkọ nwee ngwongwo ọsọ. Ọ ji ihe nwata welie aka ya elu, aka jiwe ya, o wetuo ya. Onye ji mmadụ n'ala ji onwe ya. Kama ịkọtọ nwanne m, asị m na m amaghị agwa ya. Kama ihe m kwuru ga-ata isi m, asị m na m ekwughịzi. Nsị anọghị n'afọ esi isi. Were ile gị gụọ eze gị ọnụ. Obodo ndị isi ka onye otu anya na-abụ eze. Nshịkọ na-abụ eze n'obere mmiri. Emegbuna Okeke ka i were meta Okafọ. Ihe eji maa atụ agwọ na agwọ anaghị aha. Edubatana m n'ụzọ were menyụọ ọkụ. Ebe onye dara ka chi ya kwaturu ya. Anaghị ere ọkụkọ ụkwụ jiri n'ụlọ. Afụbeghị ndị kwụ ọtọ, ọ bụziri ndị tukwu etukwu. Ọ bụrụ na otu onye esiere igwe mmadụ, igwe mmadụ ahụ ga-ericha ya. Mana ọ bụrụ na igwe mmadụ esiere otu onye, ọ gaghị eme gịnị? Ọ gaghị ericha ya. Otu aka detụ mmanụ, o jezuo aka ndị ọzọ. Aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Agadi nwaanyị anaghị aka nka n'egwu ọ maara agba. Onye buru chi ya ụzọ, ọ gbagbuo onwe ya n'ọsọ. Ọkụkọ ara na-ayị ka na-ayị ara ya maka na ọ fụbeghị nkịta mmanya na-egbu. Aka nri kwọọ aka ekpe, aka ekpe akwọọ aka nri. Ọ bụghị ogologo bụ na nwa m etoola. Agwọ emeghị ihe o ji bụrụ agwọ, ụmụazị ewere ya kee nkụ. Ọ bụghị ụbọchị nwata yafuru mmanụ ka a na-eti ya ihe, kama na ọ bụ ụbọchị ọ yafuru ogiri akwụ ka a ga-akụ ya ihe. Ịghọta? Ọkwụrụ anaghị akarị onye kụrụ ya. Nwata rie ihe ọ na-amụrụ anya, ụra atụwa ya. Ka anyị gaa n'iru biko. Nwata kwọchaa aka ya, o soro ọgaranya mee gịnị? Rie nri. Anaghị eji ụtụtụ ama njọ ahịa. Na enwe na-amaka bụ na osisi dịdebere nso. Ihe nwoke nyere ibe ya bụ na ejidere m. Isi akwụ dara n'ala edetụla aja. Isi ọgọdọ adịghịzi ebe e kere ya. Ọgọ bịa karịa, ezie ya kpata nkụ. Ọyị na-aka mma na mbịarute. Ahịa ukwu amaghị na ofu onye abịaghị ahịa. Nwaanyị lelie di ya ekwo akpọọ ya nkụ. Nwaanyị gbakarịa di ya n'ụzọ, ihe chere di ya n'ụzọ ewere ya. Ee, o nweghị ihe anya fụrụ bụ ọbara. O nweghị etu anya dị anaghị eme ya eme. Nwaanyị mụrụ nwa otu aka mara ka o si eku ya. Ị tara akwụ ka ọ bụ ka eze gị dị? Ya ọbụla gwara ha m n'ọnụ ụbọchị nke taata, echefula ka isonyere maka ọ bụkwa ọmalịcha adịdị. Biko, ọ bụ na ị subscribe, gbaa mbọ fụ na ị subscribe ka ị nwee ike na-akwalite ndụ na omenala Igbo. Ngwa, ka emesịa. Afụrụ gị n'anya. Chetakwa na afụrụ gị n'anya. Echefula ị subscribe.